ndị be ndị wonu afọ mbụ eze Ejima Ogochukwu abụ nwa afọ Igbo from Imo State he member no local government area achọ m ego na otu anyị na-eme na street m na Lagos State ebe a Okeono street anyị nwe mmiri na compound anyị na-agba mmiri n'ebe ọfụma ọkụ ya adịghị mma na street maka na anyị na-enwe ọkụ 247 na street anyị Chukwu bụ the first person anyị ga-enye otito maka security street a dị okay. Ọ nwere anyị na-akwụ ego na-eche nche every night n'ebe. So m now ga ebe m na-eme relax mgbe m chọrọ relax onwe m ka anyị gawa. Ọ ebe aka m na-abịa na relax onwe m once in a while like that. Maka na Godabo Firewood otu ndị Pidgin otu anyị na-ekwe na Pidgin. I know ebe aka m na watch football once in a while also. Ebe aka m na gym every morning. Now I believe so una magbede m bi now and my area. The government I just camera and some things na street time so I can get in work ofuma. I get me uzo ga dituluma and now thank you for watching the Simbido TV. Afambu Eze Ejima Ogochukwu.